Although that you can buy somebody because of Nnamdi Kanu, a man akpọghị Boko Haram or terrorist, you need to accept ya zaa ya, chest ya with obi gị, you need to na-agba ọsọ na-asị na ịbụ terror because o nwere ife dị iche gị na fa, nwere ife dị iche gị na ndị Fulani jihadist bandit. There's no difference. Do you understand me? So ịgbazi n'ọsọ mgbe a sị gị na ịbụ terrorist, ebe ị nwere ike ịkpa anyị na somebody because of Nnamdi Kanu. Ịbụ Maazị Nnamdi Kanu supporter, ịbụ an IPOB member, but ọ kapchara gị ezigbo ala ịghọta that na profile ego Nnamdi Kanu and IPOB na Nigeria. Onyanya bụ that na ịmachara ife. Emere m video wee na-akọwara unu something because of ihe ijele kwuru na ọ ga-akpa anyị Nnamdi Kanu, na alapụgodo Nnamdi Kanu na ọ ga-akpa anyị ya. I made a video explain all unu some certain things ebe ahụ for gị nwa bụ onye Igbo ịghọta ife na-ekwu, but still yet you fail to understand what I was saying. Do you understand me? Because when you go Biafra agitation, shokalo ya battery, isigo n'onye Igbo ebe pụọ, that is uche ga akpakọrọzi ọnụ, ị na-emezi ka ụmụ atụrụ Jesus. You don't have mind of your own. That is why mmadụ ji wee bịa under the comment section wee dee ya na chegologo ebe a. Onye a sị that na if anyone threaten to buy my father, I must buy the person with all means just to defend my father. MNK is not just our leader, he is our Lord and Savior. And any threat to him is for us all. If someone threatens to buy Mr. President today before tomorrow, Nigerian forces must get the person arrested immediately before he or she will carry out his actions. We don't pray with our leader, MNK, because he is fighting for the betterment of us all. He never commands his followers to go into village, into any community to buy people. He only defends himself after he roasts the parents without doing anything to the government. Now, when that means you have to go and live where there is no government. Then those who feel that Nafana support the ideology on Yakita, this is what they are known for. Do you understand me? Then another person, I support you, bro, 100%. Now, can call something because I think a lot of our people in the Igbo, Biafra agitation have brain in there is a more fan which a far Z0me. Now, we got that Nnamdi Kanu na IPOB na profile go for Nigeria and we got pr0perly. So anybody can just come out and say that Nnamdi Kanu will buy. Nnamdi Kanu na Igbo. The authority will do nothing about it because of again that profile. You got to go. Now, the Nigerian government, if I follow Nnamdi Kanu go tell. Now, the Nigerian government, IPOB will again tell. Here about the raw truth you can never ever. I don't make me feel emotion on social media. I will just come and detail things for you to understand it. You need to use your brain. Now, only I said that now, no one will not threaten to buy his father. Nnamdi Kanu na your father are the same category. A profile on Nage. If let me use myself as an example. If I will get you arrested. Do you understand me? The police are report one. If in a community I will if you ya biko self ebido kpege na ụmụnna bịa kọwaa ya ikwuru ọfụma nọkọta gị na mmadụ na-abụ na ikwu okwu isi ya na ihe emechi ya ife ma ọ bụ na ọ ga-afụ ụmụ community ga-utter that kind of word ụmụnna akpọ gị ịbịa kọwaa ihe onye ahụ ga-afụ ma ọ bụ na ịgbachara ya ihe a pụta echi na onye ahụ nwụrụ ma ọ bụ ife anụ asị na atụta na afụrụ ozu ebe dị etu a, they will come and hold you responsible because of okwu ahụ ikwuru ekwu.
ịghọtago. Mana Nnamdi Kanu and IPOB, m na-agwa gị okwu ana m agwaba gị okwu na social media, especially when it comes to government issue, in legal point of view, without attaching emotion. Do you now understand me? So ọ bụ kịta dat na papa gị na mmadụ si na ọ ga-akpa anyị ya, i wee sị that na ị ga-akpa anyị the person. Now, unfortunately for you, out of ignorance, ịkpa anyị the person kpa anyị isi na ọ ya akpa anyị ya father, but akpa anyị bere ya father. Do you know that he end up in prison? Are you aware of that? That is why I been in Nigeria say don't take your laws into your hands. Na mmadụ si na ọ ga-akpa anyị gị then ịkpa anyị the person, you will go jail, you will go prison. Do you understand? Mana mmadụ si na ọ ga-akpa anyị, if you suppose imebe report onye afọ with evidence ihe niile ahụ ọ na-ekwu, abịa kpolu the person, ọ bịa take your sign undertake ebe ị nọ. Do you understand what I'm saying? And that is why anyị ji wee gwa onye ahụ si that no, ọ needed ka o jee nọrọ ebe gọọmenti ada arụ ọrụ enwere gọọmenti, because obe ụdị ndị afọ na-anọ. Do you understand me? Mpụta na-akọwara gị ife ị na-ege ntị, ife ga-enyere gị aka etu a mụ na gị na-abụ nọ na Nigeria, ka ịdị very very careful. Ị nidere ịdị very very careful na onye Igbo ka ịbụ, na onye a na-ekiri ekiri adịrọ mma ikpo ntụ, na onye ọbụla ya na ndị mmụọ na-erikọ nri na-eji ogologo ngaji. Do you now understand what I'm saying? O nwere ike kịta etu a m kwuchara ya aghọta ya. Then ọ bụrụ that n'iso ị nọ na the category of na onye ọ na-kwuru maka Nnamdi Kanu na a ga-akpa ya the person, that is their own cup of tea. Nsogbu adịrọ. Mana mbọsị ole jiele, ị ga na-efesi the dance. Ama m na ife a nkọwa idolugo anya ghọta that na Nnamdi Kanu na profile gịnị ya Nnamdi Kanu as I'm talking to you na Nigeria kịta abụrụ ofu until na efree ya, na asị na gọọmenti efree gị. Then onye ọbụla kpaghịrị Nnamdi Kanu, like I said in that video, we end up in prison. Maọbụ onye ahụ atụere ya ndụ ya, mana at stands now somebody can just come out and say that na a ga-akpaghị Nnamdi Kanu. There is nothing you can do about that. Ijegoro report ife na polisi, o nwere onye ga-atụpụrụ gị ọnụ. Mana gị nwa na-ekwu kịta ya mmadụ si na ọ ga-akpa anyị gị jee polisi wee gee ntị. Kana ọrụ anyị wepụtara na social media na-akọwalụ some of unu erigoleri with Biafra agitation. My question remains that na ọ bụrụ that you can buy somebody because of Nnamdi Kanu, ị ma na-akpọ gị Boko Haram ma terrorist, ị nidere accept ya, zaa ya, chest ya with obi gị, ị nidere na-agba ọsọ na asị na ịbụ terror, because o nwere ife dị iche gị na fa, o nwere ife dị iche gị na ndị Fulani jihadist bandit. There's no different. Do you understand me? So ịgbazi n'ọsọ mgbe a sị gị na ịbụ terrorist, ebe ị nwere ike ịkpa anyị na somebody because of Nnamdi Kanu. Like I said, law na-arụ ọrụ, mmadụ si na ọ ga-akpa anyị gị jee go through law, arrest the person,